Chineke n'afọ na nwa na mmụọ nsọ. Ọ dịghị onye yiri ya, ọ dịghị onye yiri ya, ọ dịghị onye yiri Chineke nke eluigwe, ọ dịghị onye a ga-eji wee matụ si na ọ bụ ya yiri ya. N'eziokwu, ọ dịghị onye yiri ya ma ọlị, ọ dịghị onye yiri ya dadie, ọ dịghị onye yiri Chineke nke eluigwe, ọ dịghị onye a ga-eji wee matụ si na ọ bụ ya yiri ya. Ọ bụ n'aha Jizọs, ọ bụ n'ike na ọbara Jizọs. Chukwuoma, anyị na-enye gị ekele, anyị na-ebunye aha nsọ gị elu maka na ịdị ebube. Anyị na-aja gị mma maka ọrụ ọma gị n'isi anyị. Ọ bụrụgodu na arụ anyị niile bụrụ sọ ọnụ, o zughị iji nye gị ekele, o zughị iji bunye aha nsọ gị elu. Chineke, anyị wee na-aja gị mma. Ndụ anyị dị taa ọ bụghị site n'ike nke aka anyị ma ọ bụ site n'ike nke anyị kere, mana ọ bụ site n'ịhụnanya gị bụ Jizọs. Chineke, anyị wee na-asị gị nara ekene nara otito n'aha Jizọs. Amen. Chukwuoma dị mma, anyị wee na-ebunye nwa oru gị wee na-etinye gị n'ọba aka, n'ihi na ihe tinyere gị n'aka oderuru ọda ata nchara. Ezi ebube eburu mmụọ oru bụ ego a wee tinye gị n'aka wee na-asị gị ka ị gwọọ ọrịa ma gwọọ onye kpatara ya. Ọ dị ebe ọ bụ na ọrịa si bịa, Chineke, anyị na-asị ka ịfọpụ mkpụrụ nke ọrịa ahụ n'ahụ ya n'aha Jizọs. Anyị ekpuchie ya n'ọbara Jizọs, anyị ekpuchie gị n'ọbara Jizọs, anyị ekpuchie gị n'ọbara Jizọs, ka ọbara Jizọs bụrụ nchekwa, bụrụ nnwere onwe n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ya mere ka Chukwu ji ike niile gọzie ma chekwaba unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Sister Mara, Father, dịka otu o si dị, ị ga-akpọrọ ya ngwa ngwa gawa n'ụlọ ọgwụ ka dọkịta nwee ike lezie ya anya ọfụma. Ị nụla? Anụgo m ihe ikwu, mmemme ka isi wee kwu. Ma Sister Mara, chetakwa na ị gaghị ewere ihe niile tie n'obi gị. Akwụkwọ nsọ kwuru na Psalm 91, ọ sị na onye ọbụla gbabara n'ime Chukwu na ọ ga-enwe nnukwu nchekwaba. O kwukwa na akwụkwọ Psalm 23, ọ sị that the Lord is your shepherd, na Chineke onye ndu gị, and you shall not want. Biko, etikwala ihe a n'obi. M ga na-etinye ya n'ekpere, na-etinyekwana ya na ajamasị dị nsọ. Mgbe ọbụla m chụwara ajamasị na parish, ana m etinye ya na ajamasị. Ị nụla? Thank you. Ya mere ka Chineke gọzie gị ma chekwaa gị, doo gị asọ, ma bunye gị elu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ngwa m ga-abịa nka ngwaba jisi ike. Ị nụla? Beyonce. Amen. Beyonce. Nwere ka ịkpọrọ. Thank you very much. Obioma akpala m si recognize at least mrasa bụ nwaanyị ọma. Beyonce. B to the T to the E C. I was spelling Beyonce. Chai! Asụla! Nwaanyị ime ọkwa. Iwe garịla ka ọ bụrụ katun m si mmegere gị. Chai! Ịkpara ike na ala. Amụna n'ụmọ. Wee! Isi ihe m
wait. Here no. Imo kwa no here ihuputere. Ihunanya. Ihunana. Ba hu gina ahuna tojege gina ahu jege. Chee. Yes, agamewepie ametime ametiete etele. Ihuli ihuputere. Kwe ha machara ma je shinelu shinala. Umumon maramanno. How are you? How are you? I'm fine. Yeah, only at all. You fine? Say, I chatrala mumbem nona. Back in Louisiana. I don't give a damn. And when I'm Hana Akman Louisiana, I'm a here within. And make them here within him name or in her outside country. Our in her bed trumpet, him name. Otojiri chara mocho wo tu Jezi na shachiri mochi bamba Jezi pakwane aka ngam na akpe aka ememot mroku be hula lorie what name na Louisiana. I don't give a damn. Cha awu belem kewo kuekwen kawanyu adagunwan asli kalambam ogo tuti mo kwa kembo mehu gwatare kwa tukwasa anwu belem chai nam tuan ihishiteweli ihe asla ihishiteweli otejugi imo kwa go mu okwa biko asa wodi ge kuna ngafere m biko ekwa mpo ka no na-ekwu jego kwa gị sị asa nwe dị ihe nwere m na-ekwu mpaha kwan mpaha ne mpaha ị ga-asị mpaha niile na ịkpọsa mmadụ m ihe kwasịrị ruduba anya mara asị mmadụ abụnụ ọwụdo otu nna ji ha kume ejiman ọkemma amadụ m onye mere ekue ọnwekwana onye m lega anya mara ọ na-arụ m ka ya mere lonji kuwe bi na zulo na-enyi nkwụ lonji wata na yiri lonji ka mmedụ investigation m wata na yiri lonji on na mo fetere na ti mo bible o na like me hu like para we like them Brother, if go near me. Oh, if we him and Omegi, if we get. Oh, when in a neku. It's not name Coeli, not to come in when he see. I'm just blabbing. If we get. Oh. Mbo ụfọdụ gị na-ekwu okwu sị gị na-ekwu okwu ka ndị na-amahụ Chineke. Na-ekwu okwu ka ndị ọgọ mmụọ. Akwụkwọ Sam gwara anyị sị na ọtụtụ bụ mkpagbu nke ndị ezi omume mana Chineke nke usu niile nke ndị agha na-anapụta ha n'ime ihe niile ahụ. Brother, because go. Enough! I was not me in a guamo. I was not me. I chose me in here. Oh, feel a of my believing quotes can buy you cookie there. Quotes get away more. Hey! Oh. Amarachi. Chineke nọ n'eluigwe. There is God in heaven. If you talk good word, Mary. Neku, Auntie Churum. Great one. Achọrọ m tii. Ndị mmadụ na-achịzi m ọchị maka na alụbeghị m tii. Biko, yọtụrụ m odumodu ka o nyere m aka chọtara m tii. Ezigbo tii ka m chọrọ. Biko. Odumodu. Ntị dịkwa n'obodobo ị na-anụ mkpu akwa ụmụ ya. Nke a gbalụkwa bịa. Wee na-asị ime ka isi eme. N'ike ngadike na-eli ebune. Ọkwa ya onye ruo olie. Aka aja butere ọnụ mmanụ.
odumodu na-anụ akwa ụmụ ya ọ dị agbarapụ ndị na-agbakwutie maka enyemaka nya di ya abịakwa na edin ihe ka ọ na-aga efa ka a na-aga di ya abịa mana ife ara eme na nkịtị driver na-anya moto na alarụ na steering ife ara eme na nkịtị kpọọ ọ sị na nwaanyị dị ime ruo oge ọ ya amụ nwa ọ bụrụ ọgụ na mgba ife ara eme na nkịtị odumodu ọ sị na bifo mee na a ga-awụchasị wụcha ya arụ ịdị ọcha wee chefuo ife ndị baịfụ n'aka ndị ọcha ọ ka ọ dị great one. Akwago m ọnụ maka tii akwadoro m akwado wee bịawa ihe ọ bụla esiri m mee ka ọ wụrụ na m wetara iti nke aka m aga m eme ya ọ ka ọ dị akwenu nwa jere mmụta ebe akwụkwọ na-afịa arụ nwata agụba akwụkwọ gụsịa pụta ka ọ chọọ ọrụ ndị ajọ mmadụ ajụ ya ife ọ na-eme na nkịtị mba odumodu mmanwụ ike ndị aba aka m dịkwa n'enu aka m dị n'enu ọ yiziri m ozi nwe nke mma ma nnọrọ onwe m na-agba kalụ na Lagos na asị m nata bịa buru oche nọrọ ana n'enu m n'iru ọgụ ya na-esi mmemme isi m kwuo ọ bụrụ na emesie nya bụ ife anyị eme kesie nkụ ụkwa ka esi eke maka na anyị nwa na-eke na-ara na-achinyi ịmalụ na enwere ụlaga enwere ọmaba enwere oji ọnụ enwere ayelugbe mana ọkwa na ijele bụ mmanwụ nwekwuo maka taa mana ijele bụ mmanwụ odumodu bụ mmanwụ ọ gwara na ikwe emesie ya bụ ife anyị eme ka anyị esi mịa kwadosieli akwa atali ya o wesị ekwa ndị na di ya na-achụgharị ọ na-achụgharị iwe were aka isi otu rọrụ nke sọrọ mana nke bụ eziokwu na ọkwa na itufuo iwe tụ ụta odumodu si na ya anọnyeli ya mkpụrụ ụbọchị ịsaa deidei ọ ka ọ dị iwe ji bụrụ mkpụrụ ụbọchị saa nọ eke eke na mbụ ka ịbụọ ka ịtọ ka ịnọ ka ise ka isii na ịsaa ụbọchị nke ịsaa anwa iwe dị n'ụlọ afụwa mbara ọ ka ọ dị ya baa n'ụlọ chere odumodu udo ya dị abalị asaa yes abalị asaa Kwa ya mịa emeziwe ya mmanwụ baje chere odumodu Dogo OGWUMAGANA dike teyete agaba OGWUMAGANA dike teyete agaba na banti kana baji kwagefuru m n'ezi nye nwe ọkpụsị kpọrọ nkụ na-ekwu okwu si mụ welu hokwubele igo okwu ọ bụ mụ dịela onwe m osimiri atụ nnu kedizi ije ọmmọnwụ ike ngari ke ele ebune olo mo nja pala bi ma slora ni asọkwa soja eke mmọnwụ ụzago ụzali OGWUMAGANA ọjụ anụ asịrị m na ụzago ụzali OGWUMAGANA ọjụ anụ mmọnwụ njeleke nje mmatọ n'enu oyi ọmmọnwụ eke mmọnwụ asị m na kata ma nwaanyị ya ma mmọnwụ Ichie Okoro mba nwanne m kedu ihe m na-anụ gbasara OGWUMAGANA ị na-anụkwa ị na-anụ ma ị nakọrọ ala ndị mmadụ ma ịchụ ụmụ nwaanyị ajadu ma ụmụ nwaanyị ndị ọzọ ma ụmụ agbọghọ ihe ogene na-eme
nya agbalụ m ya n'afa mma nkweta echiche obi m abịa n'ụdị ha nwere ike imenụ imekwana ya nọ na-ekwu na ọkankwụ nwụrụ anwụ bụ nne ya na ọ bụ ajọ mmadụ amụrụ na nke na-abịanụ na nke na-abịanụ na njọ nke ihe ka nya amụrụ anyị ekwensu ọ bụrụ ọgwụ ọrịa ka m gwa gị eziokwu o nwekwara ihe m na-echewu etu ihe siri dị kịta ejikwa ya eji eji mụ na gị na-abụ eji obodo a eji anyị eji anyị ga-akpacha anya mmadụ ga-ejikwa anya afụ ntị ya ewu mba ichie mba ịmakwa na-eche na nnata nwatakịrị a na-anata bụ n'obodo adị mma eche na ọ natara ọ na-agba ive a na-eme amara na ụmụ nwaanyị kọbere bugharị ịmakwa amara na ọyị n'ihe ka n'ihi ị makwara agbamnkwụ a ọkwọ nke nwunye Ọkafọ ọ dị egwu aṅụkata m mmanya na-asị gị gịnị nwa ọma nke edebere ụmụada odogwu ogwu magana dikete yete agaba ogwu magana dikete yete adamunu sakosa kali ogwu magana ọjọ anụ sakosa li ogwu magana ọjọ anụ mmanwụ njeleke nje mmatọ n'enu oyi ọmọnwụ esi na ọ bụrụ ya ka ife ọ ya eme a sịkwa na onye isi nkwọchara eji ọgwụ a na-eke ọkpọ mba ka a na-abịala agụ mana ọkwa na-azụ agụ maka anya fụrụ agụ na-agbalụ ọnwa ngene ma akụrụ ngene nwụọ ama ekene unu ekene atụ kene ngene ma akụlie nwụọ ya dị mma akakwanụ ka esi egbu ngwa anyị osi na mma gbụrụ nkọ esi ife ọ ya eme anyị si bịarụ na ya mgbalụ ya na ọdachi onye kwu n'ụzọ na-eche anyị okwu jiri n'anụ onye isi nkwọcha na-eji ọgụ a na-eke ọkpọ ọnụ ya na-ekwu mana chikere ụwa ya na-eme ife sọlị ya unu na-ekwu maka ogwumagana na-ekwu mana a sị ọmụta nwa nwere ọnụ nkapị ya bido na gboo ka obe na-enwe ọnụ ife mee nkapị ememe enye ofu ụbọchị ị ya abụ otu nkwe ya ọnụ ime ya ọnụ ka ikwuo ife ọzọ ife ya ekwu maka a sị ọnụ na-ekwu ebele isi ebele ya bụ ọnụ ọgwụ nke ọra m n'ọnụ akwụ azụmote obeto akwụ ọkpọ ọgbamba ọgbọ ọzọ dị mgbamgba sakụsali ogwu magana ọjọ anụ azụmote sakụsali ogwu magana ọjọ anụ sakụsali ogwu magana ọjọ anụ broda isi na gịnị ka ị chọrọ ime ka ị na-achọ ịgwa m Nachu, achọrọ m ịga n'ụlọ ka m ga-anapụta ndị obodo anyị na-abụ ekwensu kere ha. Ọ na-agwụ m nọrọ na nrọ nna ahụ ha na-akpọ m bịa napụta anyị. broda ị na-ajụkwa onwe gị ebe ọ bụ na odumodu nwere ike ime gị ido otu a ebe ka nọ na siti kezi ka ọ ga-adị ma ị nakwuruzie na vileji ọ ga-ejizi gị wee gwa abacha broda chee echiche maka ihe ị chọrọ ime o chebali echiche ị na-achọ ịgwa m ugbu a sị m hapụ gị ịla n'ụlọ ka ekwensu were ezi ọnọdụ n'obodo nna m mbanụ ọ bụrụ na e nwere onye ọbụla Chineke ga-eji anapụta ndị obodo anyị ọmụma ndị oge ya ugbu a m ga-aga ugbu a obodo agwụla broda ihe kwesịrị na-eme kịta bụ isekpụrụ ana ị na-ayọ Chukwu bi n'eluigwe ka ọ gwagodo gị ọya ị ka na-ekwu okwu ị na vileji gabụpụ odumodu broda biko mere n'onwe gị ebere for goodness
sake, awadịrọ ị na-aya arụ sosi ncheke gị kwesịrị ị na-emekịta abụ isekpụla ana na-ayọ Chukwu bi n'eluigwe ka ọ gwagodo gị ọya ka ịdịgodo ka mmadụ ka ị kwụsị ịma isi gị iyi na-amụ ya nọ na-ekwu maka odumodu Chukwu elele anya na ọ na-ahụ m n'ime akwụnchi m. Yes, elele anya physically. I am strong inside because the Bible tells me in the book of John chapter 4 verse 14 that he that is in me is greater than he that is in the world. Ya bụ onye bi n'ime m karịrị ukwu karịa onye nọ n'ime ụwa. Ya gakwa n'ihu na-ekwu sị o na ya nyekwala anyị ike iji bibie ma laa n'iyi atụmatụ niile nke onye iro. Onye iro ahụ gwụkwa odumodu. Odumodu sokwe na onye iro ahụ a na-ekwu okwe. Ọ dị atụla gị. Brother, why not let the sleeping dog lie? Naanị gị bụ onye nwere ọkwa ịma onwezi onye ọzọ. Achọkwanụ ka ajọ ọbụla mee gị. Brother, biko zien. Amarachukwu, Chineke gwara m n'akwụkwọ nsọ sị m na onye ha anyị mmụọ ụjọ kama na o nyere anyị mmụọ nkwughara okwu. Mmụọ ga-eji wụrụ nwa Chineke pụta ya ebu usoro kwuo okwu ihe a na-eme. N'ịbụrụ nwa Chineke ị kwesịrị possess that power because Chineke nyere anyị ya wụ na onye anyị. Yes, ọ bụrụ na m hapụ gị ịga obodo anyị ga-anapụta ụmụnne m. Elezina ihe m ji eburu nwa Chineke. Ele ihe eji akpọ m Christian. Why am I a believer? Why am I a born again Christian? You see, we need to look up to God who can finish everything than looking up to a man who can only destroy our flesh. Asịkwa na nwatakịrị etoghị eto wee chọba ihe gburu nne ya. Ya bụ ihe gburu nne ya ga-egbu ya. Ofu okwu ezigoro onye nwe ihe. Be wise. OGWUMAGANA nwoke telite anya odumodu ji afụ ụzọ. Ama m na awọ a ga-agba ọsọ ihe na nkịtị. Ije ịbịalụ nwere ebumnobi ijiri bịa. Biko gwanụ m. A sị na ọgwụ nwaanyị ngwa elekere elegede gbụtụ mkpụ mgbe arọ na-abụ ma ọ lụrụ ọkwa nne m. Atụghị inu nkata ọkụ awara ọsọ. Eli makwanụ ngwugwu malụ ekeli ya. Nwata gbara akịrị ọlụọ onwe ya. Eze ya dị ndụ ruo mgbe ebighị ebi ọ bụrụ nne. Odumodu ifunu ya m ka nne eme ọkwa nne. N'unu nyere m ọfọ si m jebe ọfọ aka na-abọ nke eji egbuo echi akwe na nke eji egbuo echi na-ekwerọ ọnne. Odumodu si anya afụrụ abụrụ nwunye ya. Anya afụrụ ya bụrụ nwunye ya. Oife Odumodu si m je ezie ya. OGWUMAGANA, biko gbalụ m odumodu na ọmankwe omume. Ọmankwe omume. N'ọnwa ya mechie ọnụ. Welegere ebe ka a na-ekene eze mmụọ na oji mmadụ na anaji onwe ya. Mana ọkwa onye ji na ana ka isi pa aja aja. Ọkwa ịma alụ. A sịkwa na mbe na-abụ nọ na mgba ofu kakwa ibie mbembe afọ. Maka na ya ama ọzọ ya anaba eziokwu mana ọ ya ebukwa apa. Mbe wee nwudo nwunye ya mgbasị ya na ọ dị ofu onye si ya na ọkwa nwunye ike iwudo. Sị ya na ịma na ọ dị ofele ịbịa ka eme ka afụ n'anya. Ọkwa afụ n'anya ekwe. Ịbụ nwanza ili juo n'afọ. Si chi bịa anya pụta n'ama ka unu gba anya bụ mgba. Ya gbankwesa anyị na ndị bie mgba. Ya gbankwa Odumodu na ndị bie mgba.
osisi gbukwara onye ka ya ogologo onye kakwa mmadụ na ntị kakwa ya mgbụta mmiri ọkwa ịma alụ ọkwa na-agbasa ugede bụkwa egwu ọkwa egwu ọ bụrụ na m na-enupụrụ odumodu isi kama na ihe m na-ekwu bụ eziokwu nwunye m ama nje na nnukwu arụsị a jegba ọtọ n'iru nwoke ibe m isi kara aka na-egbu ogidi isi akara aka bụrụ ogidi anyị njie ya onu. A drummer who beats loudest in a contest should have a reservoir. We shall see. I have. Osisi gbalụ ka nwoke ji ejere ụmụ ihe elu obodo gboo ruru gburu akpata ọgụzagụzali egwu maka na ọjụ anụ asị m na ụzagụzali egwu maka na ọjụ anụ akpata m mgbe ọ bụ na ndị ọnụ nọgara esi na chukwu ọgbamgba bụ ọzọ dị mgbamgba ekwurumụrụ ọgbamgba bụ ọzọ dị mgbamgba Jobe jobaku, ekwurumụrụ jobe jobaku, mmadụ agwọ ọzọ dị mgbamgba. Ụfọdụ ihe otute nwata nne gị na-adịrị ga enewokwu mụ na anyị igbo na ọmmọnwụ akana ejo mmọnwụ mana chineke nna anyị ịkwụsị ịgwa ya ụdị isikwa ya okwu ịrụkwa na nwoke a dị njọ ikokwa adịkwa m ikokwa dịrọ gị ya mmechi ọnụ gba nkịtị ntị ya bụ anya nyiro ka nwoke ibe m nalụ nwunye m kpọlụ nwunye m je gbaa ya ọtọ maka na ọ sị ya bụ anya odumodu ji afọ ụzọ nwoke ibe gị ife ọbụla ọ chọrọ ime ya mee ụjọ na-atụkwa m mpa bụ m aja ọkwe egwu ada atụ afọ bute ụzọ asọkọta dịka anya ekpuru nkata n'iru gwu ya okwu. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.